ọgbụgba ndụ onweghị na-apụ ime ọ dịghị ọrịa na-apụ ịgwọ onweghị agha nke na-apụ igbu onweghị na-apụ ime onweghị na-apụ ime ana m agbago oche na mmụọ ana m etugo oche na mmadụ oche na abụ oche na mmadụ ha onweghị na-apụ ime onye omume ike wara orimiri uwe ụmụ Israel wee gafee onweghị na-apụ ime o tigburu dibịa n'iru arụsị ya ọkwado kpọdọrọ dịka isi n'ala asị m oche na mmụọ onweghị na-apụ ime ọgbajọdọrọ nke meligbo ọgbajọdọrọ gị na-abịa ị na-egosi onweghị mgbe niile onweghị na-apụ ime imere Lazarọs ọ dị ndụ onye na-esi isi abiliela oche na mmụọ oche na mmụọ onweghị na-apụ ime oke ifufe na-erubere gị sie ebili mmiri na-atụ egwu gị oche na mmụọ oche na mmadụ ha onweghị na-apụ ime
ebi ịbụ dike mgbe na-egbe akwụkwọ n'obodo Galili ọgbajuru wadọrọ igosiri n'ịbụ dike mgbe mmanya gburule Mary kpọrọ Jizọs nwa ya ọ sịrị ya na mmanya agwụla igosiri n'ịbụ dike igosiri n'ịbụ oje na mmụọ ịgbara agha n'ịbụ oje na mmadụ ha okenye mgbo ịbụ dike na dịba ịgwara Mary ya gwa ụmụazị gị agbanye mmiri n'ite ị ga-egosi onwe gị agbanyere mmiri n'ite niile imere ka mmiri ghọọ mmanya ha agha gị bụ onye ọla ebube